Ndị nke m ndeewo nụ. A sịkwa m ka m jụọ ịma na ịhụ ihe anụ adị mma ka ekwuo ya. A sịkwa ka m jụọ kedu ihe kpatara na ndị mmadụ na-azọkarị ndị na mmemme? Ya ebe a nga ihu ka esi azọ nri, ihu ka esi azọ nri. Ọ bụ na ndị a na-esi na mmemme nwere ụdịrị ụtọ na-atọ iche, ka ọ bụ na o nwere ka o si eme n'ahụ iche, ka ọ bụ na ọ na onye a onwere a na-atinyegasị ife a aghọtaghị m. Maka na ị ga-ahụ nnukwu mmadụ o doro gị anya. O nwekwara ka ọ bụrụ na akwa a na-ehicha, ịma na ọtụtụ ihe bụzi amachi ụwa George. Onye ọbụla na-emekwa awachikwa onwe ya. A sị na ebe onye bi ka ọ na-awachi. Atọghịkwa m ndị mmadụ. Onye ebe onye bi ka ọ na-awachi ọkụ ya. Ya mana ị ga-eji ka esi azụ ndị na mmemme wee mara na ya bụ ihe isi ike dị n'akụkụ m dịkwa n'akụkụ onye ọzọ. Ọ bụrụ naanị n'akụkụ nke m ka mmiri ahụ na-ezo. Maka na ị ga-ahụ onye iche na ihe niile gbasara ya bụ nnọọ ọdachi. Ihu ebe ọ na-azọ nri, ibu ebe ọ na-azọ nri, zọọ mmanya, zọọkwa ma mmiri, ị mara na ọ bụrụ n'anya udo. Ya bụ na asịkwa m ka m jụọ, ọ bụrụ na ị nwere ọzịza ị ga-aza m, ma ọ na o nwere ihe ka isi nyochapụta ihe kpatara na a na-azọkarị nri na mmemme, ime ka m mara. Ọ bụkwa naanị nri ma eweta ihe onyinye, o nwere ka ọ bụrụ ihe onyinye ahụ abụrụ nnọọ odee, ya mkpịsị odee, mana a na-azọ ya ebe anyị ga-eche ma ọ bụ ego eji arụ ụlọ ma ọ bụ nnukwute ihe. Asịkwa m ka m jụọ, ọ bụrụ na ịma ihe kpatara ya ikwuo, ka anyị na-atụnye ụdịrị ihe ọnụ. Ọkwa ka anyị wee na-anọrọ ọnọdụ. Ndewo nụ.